Igbo Igbo ekene m unu. Ihe abụọ ọjị echere anyị n'ihu. Anyị na-asị o wetere ọjị wetere ndụ otu a. Anyị gbara bụ ndị ga-ata ya ata, anyị ga-atara ndụ. Ise. Ụmụ Igbo ndị mma, oge eruwo nke anyị jiri bịa n'ụbọchị tata bụ onye aghara nwanne ya udele wa anụ mana anaghị eri ya eri, anaghị eji ugo asọ ọja chaa chaa, okwucha dị ya ṅụ mmiri. Igbo ebu ike cha. Igbo keleenụ. Ihe eji ama Igbo ebe ọbụla bụ onye aghara nwanne ya. Ihe eji ama Igbo ebe ọbụla bụ onye aghara nwanne ya. Ihe ndị Igbo ji bụrụ odogwu ebe ọbụla bụ onye aghara nwanne ya. Cha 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 cha. Igbo kwenu, Igbo kwenu, Igbo rienu, Igbo ṅụọnụ, Igbo zụọnụ, Igbo ụmụ unu zụkwa unu. Ihe ndị Igbo jiri bụrụ Ilu Igbo nke ọnwa anọ n'afọ 2024 bụ nke mbụ. A na-asị na ọrịa ezube mmadụ niile ọnụ, oke onye ibe ịba na-eto afọ. A na-asị na ọrịa ezube mmadụ niile ọnụ, oke onye ibe ịba na-eto afọ. Igbo riene. Ilu anyị nke abụọ bụ onye riri isi nkịta riri isi mmadụ abụọ. Onye riri isi nkịta riri isi mmadụ abụọ. Igbo kwenu. Onye kụrụ ụlọ ilu nke taa bụ nwanne unu nwoke, Maazị Alex Chibụzọ Alinọ. Igbo kwenu. Chetakwanụ na ilu Igbo si na ngalaba na-ahụ maka ịkwalite asụsụ na omenala Igbo nke Igbo Union Dublin, nke onye ndu anyị wụ Ijele Chief James Obijiakụ. Igbo rienu. Ọba anyị na-abịa ebe ọbụla anyị nọ ka anyị cheta okwu nwanne gwara nwanne ya aha, okwu nwanne gwara nwanne ya aha, okwu nwanne gwara nwanne ya. Igbo amaka. Ofu ihe anyị ji karịa mba niile bụ onye aghara nwanne ya kesi buru ike bata n'obodo, obodo enwuru ọkụ. Anyị na-eri ego agagharị na-eme mma ebe ọ bụla ị gara ikpe anọghị ya ka m gwa gị ihe ị ga-eme. Oo, biko rachapụ ọsọ. Oo, biko rachapụ ọsọ. Oo, biko rachapụ ọsọ. Oo, biko rachapụ ọsọ. Isi na mere gịnị? Isi na mere gịnị? Isi na mere agha nwanne m kwuwere m eziokwu. Ụwa niile bụ ụgbọ. Ụmụ Igbo bụ amara. Amara bụ ụgbọ otu ete.